Nwada Maryann Chibuike na Amokwe village Amokpala n'okpuru ọchịchị obodo Orumba North bụ onye nke echiri echichi Ada Ọmakpala na ya bụ nnukwu mmemme mmemme bụ nke achịkọbara iji wee chọpụta onye nke kachasị wee mma na Amokpala nke afọ 2023. Ya bụ mmemme bụ nke akwadoro site n'aka ndị Amokpala bi na mba dị iche iche nke ebumnobi ya bụ iweta ịdịkọ n'otu, ịgbatụwenye ike ọlụ nakwazi ịkwalite ezi mmekọrịta na ichepụta echiche n'ụzọ pụrụ iche site n'aka ndị nke bi n'ime obodo akụ. Onye nta aka anyị bụ Emmanuel Chigbata ga-ewetara gị akụkọ a nso. Nwada Chibuike bụ onye enyere $200,000 dịka onye meriri mmadụ 9 ndị ọzọ bụ ndị si n'ogbe 5 dị na ya bụ obodo. Ya bụ mmemme bụ nke egosipụtara mma, amamihe, nchọpụta nakwa ọtụtụ ihe ndị ọzọ dịka ndị chịkọbara ya bụ mmemme siri kọwaa na ya bụ mmemme bụ nke ebumnobi ya bụ ịkwado ụmụ nwanyị na ya bụ obodo nakwa ime ha ka ha bụrụ ndị ga-enwe nkwenyesi ike n'ịkwado ụmụ nwanyị nke ya bụ obodo. Ya bụ asọmpi bụ ebe nwaada Ifunanya Molokwu nke Umudike village bụ onye gbara onye nke abụọ, nwaada Chigozie Nwafọ nke Ajango village gbakwara onye nke atọ. Ha na-abụ natara $1,100 nakwa $500 n'otu, ebe ndị ọzọ natara ihe iti aka n'obi. N'ozi ekele ya ka Nwada Chibuike gosipụtara obi aṅụrị ya ma kelee ndị chịkọbara ya bụ Amokpala Beauty Pageant 2023, ezinụlọ ya nakwa ndị sonyere na ya bụ mmemme maka ịfụ na nlọ ya bụ nke pụtara ihe ma kwee nkwa n'oge eji oyere ahụ wazụite ọtụtụ ụmụ agbọghọ na ya bụ obodo. N'ozi ekele ha ka onye bụ onye isi ya bụ Beauty Pageant Prince Chidiebele Ikweto nakwa otu onye Amokpala bi na mba ofesi Maazị Izuchukwu Ọnụọra siri na ya bụ mmemme bụ n'iji kwado ya bụ obodo ọkachasị n'oge ekeresimesi nakwa oge ihe mmemme a, ma kwue na ya bụ asọmpi bụ nke a ga-elite ọtụtụ erere n'ime ya n'agbanyeghị ego enyere n'ime ya. Onye bụ onye isi ọchịchị nchere oge nke Amokpala Development Union Maazị Jude Ezudegbe, otu onye chiri echichi na ya bụ obodo Chief Barnabas Nwafọ nakwa otu onye na ya bụ obodo Maazị Uchenna Nwaọgụ siri na ya bụ mmemme bụ nke emere ka ọ daa ụda ma kpọkuo ndị ntorobịa ka ha na-egosipụta ọnatarachi ha mgbe ọbụla anọ na ya bụ mmemme wee pụọ abụ nakwa mee ihe ndị ọzọ mere ka ya bụ mmemme wee daa ụda. Site na Amokpala, Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.